Kunyere ndị ụka Kraịst ka anyị gaa n'iru na-ekpesi ekpere ike maka obodo anyị bụ Naịjirịa ka Chineke na-agbatara anyị ọsọ enyemaka dị meriri ihe ịcha aka mgba dị iche iche na-abịabiri obodo anyị. Gọvanọ Soludo kpọrọ okwu a site n'ọnụ mmiri okwu osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim na ọgbakọ ekpere achịkọbara nyere Province of the Niger Anglican Communion na Dr. Alex Ekweme Square bụ nke dị n'Ọka. Isiokwu ya wee bụrụ na ọ ga-adịrị ndị tụkwasịrị Chineke nna obi mma. Onye nta aka anyị Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Soludo onye toro ndị ụka maka mbọ dị iche iche ha na-agba ikpechitere Anambra steeti nakwazi Naijiria gbaa gburugburu ekpere rụtụrụ aka mkpa ọ dị na ha ga-aga n'iru na ya bụ ekpere ebe ọ kọwara na ọchịchị ya ga-agbanyesi ike ịdị na-alụkọrịta ọrụ ya na ndị ụka ebe ọ kọwara na ndị ụka bụ nnọọ otu dị oke mkpa n'obodo ọbụla. N'okwu ya na mbụ onye ji ọkwa Archbishop Province of the Niger bụkwazi onye ji ọkwa Bishop nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim rụtụrụ aka mkpa ọ dị mmadụ niile ịrapụ njọ ya wee nachikwute Chineke nna ebe ọ kọrọ na Chineke ka na-agbara ndị ya ọgụ nke meziri nnọọ ndị kwere ekwe ga-eji gaa n'iru n'ịtụkwasị obi n'ebe Chineke nna nọ oge ọbụla ebe ha nwere olileanya. N'okwuchukwu ya nke gbadoro ụkwụ n'isiokwu nke ya bụ ihe mmemme onye ji ọkwa Anglican Bishop nke Ihiala Diocese bụ Right Reverend Professor Israel Okoye chetara nnọọ ndị otu Kraịst mkpa ọ dị ha ijidesi okwukwe ya ike oge ọbụla ebe ọ kọwara ya bụ okwu ndị mmadụ na-ekwu na ụka bụzi ebe a na-egwu wayo dịka nke ndị mmadụ na-ekwu na-amaghị ama ya nakwazi na ha gara na nke ndị ji ụka achụ ego na-amaghị ihe ekwe na-akụ n'ihe gbasara ikpere Chineke nna n'ime mmụọ na eziokwu. Site na Dr. Alex Ekweme Square dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.